Yeah. Otorijeso, Biko, Father Cosmos locked himself out of the house. So, Orono a little late. So, within the next 20 minutes or so, he will be here. So, we're patient. Can I continue?
ọsọ ka mma na nsụlụ ndo a n'Igbo karịa isi sọrị. Agbapụtalụ m ka m bịa bụ ụka maka kii be m dị na moto na kii moto. Seveze m ka m mepee moto ọbụna nchefu kii n'ime ụlọ. Andọ mba ikuchiri anya ọkụchigo. So anyị ma okokporo nwe ka ndụ ya na-adị. Nwere onye nọ n'ime ụlọ sọsọ m, so I couldn't even get myself into the house again. So I had to start calling my secretary. Mgbe o ji pick call bịa nyalụkwa bịa mepee ụzọ, and I had to get my key. So sorry about that for my lateness. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka 27 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu sọpụrụ ya n'ikene maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka odudu odula anyị n'izu ụka gara aga wee dubata anyị n'izu ụka ọfụ nke anyị banye tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewelukwa onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile nke izu ụka n'ụwa na ogologo ndụ anyị niile na-erunye n'aka ya, wee na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị. Anyị bụ ọtụtụ ebumnobi wee gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka runatazie n'isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu ome nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị enu.
ayọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị mgbe ebighị ebi, afọ ọma ị na-emere anyị karịrị ihe ọbụla anyị kwesịrị ka emere anyị maọbụ ihe anyị pụrụ ịtụ anya na aga emere anyị. Anyị ji ume na-arịọ gị ka ị gbaghara anyị mmehie anyị niile nke na-anyịdo anyị n'obi. Biko nyekwuo anyị ngọzi dị iche iche ka anyị na-apụghị ike ịrịọ gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Habakuk. Onye nwe anyị, ruo ole mgbe ka m ga-anọgide na-eti mkpu ma ị naghị ege ntị? Ka m na-eti mmegbu na ntị gị ma ị naghị azọpụta? N'ihi gịnị ka iji kwụba ihe ọjọọ n'ihu m? Gịnị kpatara iji eleso anya ebe m nwere ọchịchị nchigbu, oke iwe na ihe ike? Mbibi bụ sọ ihe m na-ahụ. Iwe na ọnụma na obi abụ otu na-abawanye. Onye nwe anyị wee zaa sị, detuo ọhụ nke a n'akwụkwọ, kanye ya na mbadamba mkpume ebe a ga-agụta ya nke ọma, ebe ọ ga-abụ ọhụ nke nwere oge nke aka ya. Mmezu ya ga-abịarịrị, aghụghọ ọbụla adịghị na ya. Ọ bụrụ na mmezu ya ji nwayọọ abịa, were ndidi chere ya, maka na ọ ga-abịarịrị. Lee ka onye obi ya na-akwụghị ọtọ si atụ uche, ma onye ezi omume jiri okwukwe biri. Okwu nke ose bụ ụwa. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu. Taa, unu anụ olu ya, unu akpọchikwala obi. Taa, ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu. Bịanụ ka anyị kwere onye nwe anyị ukwe aṅụrị, ka anyị tụọ nkume nke nzọpụta anyị, ka anyị were inye ekele kpọrọ ya isi ala, bịakwa were obi aṅụrị bụọrọ ya abụ ọma. Ọ bụrụ na unu anụ kpọchikwala obi unu. Bịanụ ka anyị sekpụrụ ya, bịakwa kpọrọ ya isi ala, ka anyị sekpụrụ ala n'ihu onye nwe anyị, onye kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị, anyị bụkwa ndị ọzọ nke atụrụ, bụrụkwa igwe atụrụ nke ọ na-edozi ụzọ. Unu anụ olu ya, unu akpọchikwala obi unu.
taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchikwala obi unu dịka na Meriba, dịka ụbọchị ahụ na Masa n'ime ọzara, ebe nna unu ha hụrụ ha leghara m, ma ọ bụ eziokwu na ha ahụla ọrụ aka m. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke abụọ Pọl degara Timoti. Ana m echetara gị ka ime ka onyinye amara ahụ nwụrụ ọkụ, onyinye amara ahụ Chineke nyere gị mgbe m bikwasara gị aka n'isi. Mmụọ nsọ ahụ Chineke nyere anyị abụghị mmụọ nke ụjọ, kama ọ bụ mmụọ nke ike na ịhụnanya na ichedo onwe anyị. N'ihi ya, ihere emekwala gị ịgbara onye nwe anyị akaebe. Ihere emekwala gị n'ihi na mụ onwe m bụ onye mkpọrọ n'ihi ya. Kama dabere n'ike Chineke, soro m kere oke n'ịta ahụhụ maka ozi ọma. Jide okwu ahụ na-enye ezi ndụ nke ị nụrụ n'ọnụ m, ka ọ bụrụ gị ihe ilere anya na ihe ị ga na-eso. Nọgide n'ụdị okwukwe na ịhụnanya nke dị n'ime Jesu Kristi. Were ike Mmụọ Nsọ nke dị n'ime anyị debe akụ na ụba niile nke okwukwe nyere gị n'aka idobe nke ọma. Okwu gọzọbụwa. Okwu nke onye nwe anyị ga-anọgide ruo mgbe ebighị ebi. Okwu a bụ ozi ọma ahụ ezisara unu. Onye nwe anyị na onye lụdọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Ndị ụmụazụ gwara onye nwe anyị, mụbaa okwukwe anyị. Onye nwe anyị zara ha sị, ọ bụrụ na unu nwere okwukwe nke ha ibu ka otu mkpụrụ osisi mọstad, unu nwere ike inye osisi sikamo iwu sị, site na mgbọrọgwụ
fopụta onwe gị gaa kụnye onwe gị n'oké osimiri, ọ ga mee ya. Ọ bụrụ na onye ọbụla n'ime unu nwere odibo nọ n'ubi na-akọ ugbo, ma ọ bụ nke na-azụ atụrụ, ọ na-agwa odibo ahụ, ngwa bịa buru nri gị rie mgbe o si n'ubi lọta. Mba, kama unu na-asị, mee ngwa doziere m nri anyasị, gbokwasa akwa iji eje ozi n'ụkwụ gị, guzo ijere m ozi na nri ruo mgbe m rijuru. Emesịa ị ga rie nke gị. Ọ dịghị enye odibo ahụ ekele ọbụla, ọ bụ ezie na o mere ihe a gwara ya mee. Otu aka ọ dị n'ebe unu nọ, mgbe unu mechara ihe dum a gwara unu mee, ma kwuo, anyị bụ sọ ụmụ odibo, ọ bụ sọ ihe anyị kwesịrị ime ka anyị mere. Oziọma nke osebruwa. Jesu, onye jisi ike, onye gbakata ya lụ. Chineke bụ onye ọma, onye ọma, onye ọma mụ. Chineke bụ onye ọma. Chineke bụ onye ọma mụ. Chineke bụ onye ọma mụ. Ọbara Chineke bụ onye ọma o. Isi iyi nke ndụ m bụ onye ọma o. Aṅụrụ aṅụrụ ndụ bụ onye ọma o. Ike njaba mba bụ onye ọma mụ. Chineke bụ onye ọma mụ. Chineke bụ onye ọma mụ. Chineke bụ onye ọma gị o. Chineke bụ onye ọma mụ. Ọkpara Chukwu nna bụ onye ọma mụ. Ike eji aba mba bụ onye ọma o. Aṅụrụ aṅụrụ ndụ bụ onye ọma o. Chineke bụ onye ọma, onye ọma, onye ọma mụ. Amen. Amen. In one word, kedu onye nwere ike summarize okwu Chukwu tata? Just one word. Kedu ihe ichelu bụ ihe Chukwu na-akụzili anyị tata? Anọ m ndị mmadụ n'ụlọ ka ebe ọ dị dead. No, one word. That's just one word. Maka ofu ihe ọgụ nke mbụ, ihe ọgụ nke abụọ, ihe ọgụ nke ịtọ, sọsọ ofu ihe ka ọ na-ekwu. Okay. Yes, okwukwe. Maka ụfọdụ chi ịgbawa n'okpuru oche kịta. Ọnụ ncheta mgbe anyị na-agụ akwụkwọ, enwe ụdị kwesịrị ọ ga-abụ onye nkụzi jụọ. Ndị amaghị ya atụtụtụ ihe n'ala. So enwe ndị chọrọ ịtụtụtụ ihe n'ala. Ihe Chineke chọrọ ịkụziri anyị tata bụ okwukwe, faith. And of course you can never be a Christian without gaining faith. Maka ịbụ onye ụka, ọ bụrụ na unu enwere okwukwe na ga-abịa ebe anọdụ. Okwukwe bụ ihe butere anyị. There is no way you can function as a Christian without faith.
And when you go any man no ka, faith ye the challenged. Ni no ka sinna ya okukwegi a shake ye. Have your faith ever been challenged? That goes like the Hogun Kembonya Uma Habakkuk. Now, remember that a prophet is the mouthpiece of God, okay? And what it means is that a prophet hears from God because you can only say what you hear. So a prophet is very close to God, connects to God, has vision about God, and knows what God wants. But the same prophet can faith ye shake tata. That there will be a time circumstances of life will come to the fabric of your faith and shake it. Shake it in such a way you're not confused. Why was Habakkuk confused? God made a promise to his people. I will be your father and you will be my children. Okay? I'm not here behold popular Abraham. Say, wherever you are, that is where I will be. And I will follow your offsprings until the end. And then the Assyria well bata where be all good diegu. Well Israel pierre into two. We captured the whole of southern Israel. Then Kahana. Or for the north, only two, Judah and Jerusalem. And then Mezi can manage Judah and Jerusalem. And then the Babylon Megane, Biako Gunkeha, now Biakuka, how will top unke fall out for? On the moment was confused. Chukwi hobs the Kuonogi. Nicola was saying no to a Kogade. Why are we being defeated like kids? Owebelu Chukwa. Jobia question. On a can draw a when you go a situation that you found yourself. What is going on? You must wait for me. You must wait for me. Because the just live by faith. You must wait for me. Now, sometimes the problem the problem is because we want to dictate for God when, where, how, at what occasion. You must wait for me. And a man who also lived in faith and waited on the Lord is Job. When life is flowing for you, the devil appears. When things seem to be working for you, Ekwensu came to the life of Job. Job was very prosperous. Job loved God with all his heart. Job was so devoted to God. And this was one of the questions somebody was asking me this morning. I don't know me a few days ago. Kedu ka mmadụ ga-esi wee na-agba mbọ na-eme ihe niile na-ekpe ekpele na-eje ụka anọkatazịa something abịa o mekatazịa ihe mekatịa why would God allow it? Somebody asked that question. And when I answer, I'm one answer.
Ngwanekene Job na-ekwu maka ya. Job was everything, very successful, a great farmer. Even obodo na-abịa agba nkili ihe na-eme na bie. Job mụtara ụmụ nwoke, mụta ụmụ nwanyị, has a lot of kids. The wife loved him. Anyị ma na onye nwe ego onwe ụmụnna, okwe? Maka ị nwere ego ụmụnna abịa. Ọ kọrọ gị n'akpa. Ibiri sọsọ gị. Job nwere ihe ụmụnna jụ anabata na-apụ maka ha na-eli ihe na bie. Ụwa na-aga. Emegide ekwensu sị Chineke nọ maka ihe ọma ị na-emelu Job ji efe gị. Nye m efe ka nje metụ nwoke aka na mmetụ ya aka life ya will shake. And etu a ka ọ dịkwa na ndụ anyị, like I said, mgbe ụfọdụ the devil comes to touch us. Kedu ihe izi Job mere? Ọ bụrụ na ị chọọ ka parents dị frustrated, ị chọọ ka parents attack ya gị viciously, kedu ebe ị ga-akpatụ ha aka? I want to hear this word. Ụnọ nọkwa n'ụlọ ụka. Asị m na ọ bụrụ na ị chọọ ka a parent attack ya gị viciously and deal with you ruthlessly, kedu ebe ị ga-emetụ ya aka? Ijere ha na nwa ya, everything nwere nwa na-protect ya aggressively. Ọ sị abụrụgodo ọkụkọ, nwụna afọ ọkụkọ chịrị ụmụ ya, o jee ruo ome gịnị, o jee ha azụ. Ọkụkọ chi ụmụ ada-aga one way. Ọ nara aga iru, ọ na-eme gịnị, ọ na-aga azụ, maka o chekwaba nke nọ n'iru, ome gịnị, o chekwaba nke nọ n'azụ. And ime attempt bịara, mana mgbe ị ga-ama na ọkụkọ dị very lively bụ ụmụ ya ha chepụtara ya ebe ọ nọ, ifu ọkụkọ ịchụọ ya ọsọ, ome gịnị, ọ gbafelu. Mana ọ chịrị ụgbụ, ma ị kịa ahụ ma ị karịa ahụ, ihe ọma bụ gịnị ya ga-afụ isi taa. And etu ọ dị. What happened? Ihe izi ekwensu ma Job na ọ bụrụ ụzọ clean up ụmụ ya niile. Gbusi ụmụ ya niile. Nwoke a na-ekata anya si ọgịnị bụ ihe nka. Vizipụl ya n'ọnụ bụ Chineke, ọkwọ gị wetara, gị werekwa alụ. It's your choice. Ekwensu si oke, ọ dị ka na-anwa anwa. N'aka m na-abịa. Then another thing ekwensu mee bụ ịma na ọ kọrọ nwoke na-akpa, onye ejiri ego na ọ bụrụ ndị be anyị na-anọ ka onye arụ adịrọ. Mara mụ na anụ gị nụ a. Ọ bụrụ na ego adịrọ gị na-akpa, ị na-anọba gị onye enwe fifa na-eme gị. Oje na-akpa Job, ego niile nọ na ya kụrụ bịa niile, ihe ọma niile Chineke ji gọzie, oje ebe ahụ gbalie ha niile. Job kwụsị inwe ikwu na ibe. People stopped coming to him. Maka ndị niile na-abịa again ihe na-abịa, enwerozi ihe ha na-abịa again, so they stopped. Then get the next thing ekwensu mere. Ekwensu na-eche anya fụ na Job was still very strong and still connected to God. I said, okay, let me attack you personally. I've attacked everything outside of you, and you're still strong. I am coming for you. Kedu ihe onye lie? Onye leprosy. Remember, I've said the story of leprosy here. Now, in the Jewish world, a leper is ostracized. Onye nwe leper, enwero any connection with any human. So what it means is that Job is totally disenfranchised from every social life and can never be connected to any human being again. Of course, Job has then become useless. The wife, nekatia say agini bi henka. The ekwensu jenon nwunye. Say, I have seen this man refused. Speak to him. Talk to him. And it's always also very important, because why I lay emphasis in some of these things, when you find yourself in the worst situation of your life, that is when suggestions come. Ndị mmadụ atụtabalụ gị alụ. Mgbe aka ga-agwa gị na ihe a na-eme na be gị na o mere gịnị na ọ gbara aka.
na ha abịago na maka nka ebute stories. A na-agwara gị na ọ gbara aka ije dị nara ana na bed gị ịnọrọ kere ebe ị ga-enanya na ceiling. Your brain will be running all over the place. Because ihe na-ajụzi onwe gị ọ bụ sọsọ gị ka ekwensu afụrụ, why not ndị ọzọ? Just imagine like somebody was telling me a story. Ọ nọgidere nwee kansa. Ọ nọ na-aya kansa. Emekata papi anwụọ. Anọ na papi anwụrụ. After some 2 years, diọkpala ha nwụọ. Anọkata sị na ọ dị ka ọnwụọ dị na be ha. Anyị ma na ekwuru na ọnwụ dị na be ụnụ. Abago rat race. Onye ọbụla zọbazie onwe enwezie nke onye ọbụla ga-ekechite ka o wee jide ndụ ya. Okechite ka o wee zọbazie onwe ma ndị ga-ejezi ụka ekpele niile nọ n'ụwa maka ejiri anya ọma eje ụka ekpele. If onye ọbụla apụọ. And that is how the devil filters in. Oche confusion. Mana ọ bịa na nke nwunye Job yuzue Job si ya na lie. Emesịa ya, after that, God came to Job and strengthened him. Ọ ha melụ n'ihe ọgụgụ nke oziọma, ụmụazụ Jesu na-ekata onwe ha jekwu Jesu sị ya, please increase our faith. Kụziela anyị etu anyị ga-aba anyị mezie ka okwukwe anyị sie ike, because there is so much challenge in life. How can we sustain the changes and chances of this life? That is where faith comes in. One of the greatest enemies of faith is what? Fear. Because that's the first thing people get planted in Megi, fear. And then fear in Megi, what happens? The faith goes down. Only tell the story in the Bible when Peter saw Jesus walking on the sea. For Peter, it was a huge deal seeing somebody walking on the sea. It is so bizarre. But Peter saw this. Peter was so captivated by that. Peter was captivated by the power of Jesus. The next thing, Peter, Lord, if this is you, allow me to come and follow you. At the point Peter was saying this, no. Also, which is faith. It was that faith that pushed him. Come. And Peter moved. He got out of the boat, walked. Bam, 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 bam. What happened? The next thing, Peter Nagija. Mother Nagija na Mili. How could this ever be possible? And immediately he said it. Immediately the mind changed. Immediately fear engulfed him. What happened? He started sinking. And it was when he started sinking, and the Lord said, because his faith rebounded, save me. I am a man of little faith. Fear is very dangerous in life. The whole illness will increase. Because you will be dictating even nothing. There was a story. Sorry, I'm late. I'm way home. There was a story where the danger of fear. I come go me house sometime. When we were kids, I used to fear the grave a lot. So I went to my grandmother's house. The grandmother and I was coming home. Some grave stain one. My whole mind got stuck in that grave.
ọ dị nke onye nọ n'ime ebe ahụ bụ ọpụtago. Then while I was still going down, na-eme ka ime nwoke, even though you were still a kid, but ka ime nwoke nọkọtazịa mfụ my shadow. After my shadow, what happened? Also, and the worst thing be in about yourself, the thing na flash, you continue. You know, by the harder, and you get up again. Before you know, you will still killing yourself because fear has taken over. My dear brothers and sisters, take out fear in you. Trust in the power of God in you, no matter what it is. Sometimes we have 10 blessings and get stuck in one problem. Sometimes one problem adequately after the rest of the blessings. Expand your eye. Chineke fụrụ gị n'anya. Chineke fụrụ m n'anya. You are God's number one. I am God's number one. Amen. Ekwe m n'otu Chineke. Nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si na ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya mụ eme ihe eme. Ya na nna bụ otu ihe. Ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ. Na maka ihe nzọpụta anyị. Si n'eluigwe gbadata. Were arụ dị Maria. Site na mmụọ nsọ. Ọ bụrụ mmadụ. Ya bịa kpọgbuo ya n'obe n'ihe anyị. N'oge ọchịchị Pontius Pilate. N'ọta ahụhụ ọnwụọ enye ya. O bilitere n'ụbọchị nke atọ. Ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ rọgoro n'eluigwe. Nọdụ n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya. Ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ. Onye nwanyị na-enye ndụ. Onye si na nna na nwa pụta. Onye ha na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa. Onye si na nna ma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa gara. Amen. Ekpere nke ndị kwenụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpere. Chineke efula anyị n'anya. Anyị agbakọtago ọnụ n'obi gị iji wee sọpụrụ gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anya. Onye mere n'igwe na ala. Dịwe n'anyị nụrụ anyị anyị. Onye mere n'igwe na ala.
Ambrakwa elu oge ntị. Jinwe na anyị nụrụ anyị anyị. Ka anyị natazie n'isi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ. Anyị na-erunyekwa azịmasị n'ụwa maka ezumike mkpụrụ obi Charles Iro, ndị Charismatic Group na-erunyekwa azịmasị n'ụwa iji welu na-erunye maka ndị niile rapụrụ be ha, all the immigrants batala obodo n'ụwa iji welu nyelu ezinụlọ ha aka ebe ha nọ na. Ihe ndị a niile ka ayọ makwa enyi ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị biko nara aja nke a ijiri iwu gị tọrọ anyị ntara ya, nara ihe omimi nke a dị nsọ nke anyị bụ ụmụ odibo gị na-ehunyere gị iji kwụọ gị ụgwọ
iji were ya kpọbata anyị na nzọpụta na ịdị nsọ zuru ezu. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụlụ welite n'obi elu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe si n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido ihe ndị a nsọta erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Robert, Pope anyị bụ Leo, na bishọp anyị bụ Robert, na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ,
na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa atọ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọgo sebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ na udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. Faith of our
would be thy children's fate if they lie then should hide for thee. Faith of our fathers, holy faith, will be true to thee till death. Faith of our fathers will love, but friend and foe in all our strife. I pray thee to us, love another by saving word and faithful life. Faith of our fathers, holy faith, we will be true to thee till death. Ka anyị ya ayịyọ. Chineke jike niile, anyị ejirila ihe ọgbụgba ndụ gị rijuo afọ, jirikwa ya ṅụjuo afọ. Biko anyị na-arịọ mee ka anyị yie Kristi ahụ onye anyị natara site na Kristi onye nwe anyị. Otodiri Jesu
second collection. Chineke nọ dewo, dewo, onye kere ụwa dewo, imela. Chineke nọ dewo, dewo, onye kere ụwa dewo, imela. Chineke nọ dewo, dewo, onye kere ụwa dewo, imela. Chineke nọ dewo, dewo, onye kere ụwa dewo, imela. Chineke nọ dewo, dewo, ekele ji ndụ m dewo, imela. Chineke nọ dewo, dewo, onye kere ụwa dewo, imela. Otori Jesu, here a parish announcement. We invite the community to participate in the Rosary Rally in honor of Our Lady of Fatima for America on Saturday, October 11 at 12 p.m. in front of the church. All Souls Day is approaching, November 2nd. We are dedicating candles to pray for our beloved departed. Donation, $30 for the month of November. To dedicate a candle, please place the name and donation in an envelope and drop it in the collection basket, or bring it to the rectory. Forms are in the bulletin. See the bulletin for more details. Sacramental preparation classes. Our parish offers classes for youth and adults ages 16 and older who have not yet received the sacraments of baptism, Holy Communion, and confirmation. For more information and to register, please contact the rectory. The youth group will have their meeting every Sunday after the 9:15 a.m. Mass in the rectory basement. We invite more young people to join this beautiful group of St. Fortunata. We kindly ask parents to encourage their children to be part of this enriching experience. October is the month of the Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Thursday at 5 p.m. The Bishop's annual Catholic appeal is still ongoing. We are still short of $3,248 of reaching our goal. We kindly ask for your support in helping us achieve it. To those who made a pledge, we respectfully remind you to continue fulfilling it so that, together as a faith community, we can reach our goal. Thank you very much for your generosity and commitment. The Igbo community of St. Fortunata invites you to a presentation and financial strategy discussion on Sunday, October 12th, at 3 p.m. in the church basement. All are welcome. Otodri Jesu. Tau, the first Sunday of the month of October, but say ndinne na special blessing. Ndị choir. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị
nwere n'obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma, anyị nwere n'obiọma, anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. enyemaka anyị dị n'afa dị nwenụ osebruwa n'ụlọ anyị osebruwa nọnyela ụnụ Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị, anyị ama ekene kata gị kwụsị maka ihe ọma niile nke ị na-emelụ anyị niile, ọkacha ngọzi niile nke ị na-enye ndị nna anyị n'ụwa n'ofu n'ofu. Ọ bụ gị nwa bụ onye zibere ha ọlụ nke ịbụ nne, anyị na-eweruzi ha na-erunye n'aka gị n'ofu n'ofu, wee na-ayọ ngọzi gị n'ebe ha nọ, wee na-ayọ amala gị n'ebe ha nọ, wee na-ayọ nduzi gị n'ebe ha nọ. Ndị n'ime ha okwukwe ha na-amakwanụ jijiji maka ihe ha na-ezute n'ụwa n'ụwa, anyị na-ayọ ka site n'okwu ọnụ gị nke ụbọchị tata bịa gbaa ha ume, ka ime ka ha ghọta that the just live by faith, na ọ bụ sọsọ okwukwe ha ihe nwere ike idufe ha ebe ha na-eje. Anyị wee na-ayọ ka ị nọnyere ha niile n'ofu n'ofu, na-ayọkwazi ọgwụgwọ nsọ gị n'isi ha niile n'ofu n'ofu n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Otodi Jesu, dịka anyị hụrụ from parish announcement, our seminar next Sunday, next Sunday after the Mass, and I like to be there on time, because next Sunday also we'll meet in the Igbo organization. So I got promptly after Mass, and our Mass was before 3 o'clock. So I be there before 4:30 to 5. I finish the members of Igbo organization, including myself, will go to Igbo meeting without disrupting that. So Biko, Onyola Kwado, bring other people, the whole parish, and other people are invited, and we expect that they will be there, not just our community. Otodi Jesu. Any birthdays? Any birthday celeb? Okay. Lolo Sandra. The blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday!
enyemaka anyị dị n'afa dị nwenụ onye mere n'igwe na ana oseburu ọnụlọ anyị Chineke nna dị ebere dị ịfụnanya, ọ bụ gị na-enye ndụ, ọ bụ gasị nke nwa na-ekwu mbọsị a ga-amụ onye ọbụla, ọ bụkwazị ụmụnne anyị ndị n'ụwa ka o lutelu oge dị etu a n'afọ gara aga gasị iwe kpọpụta ha n'ụwa n'ụwa wee jiri ha melụ ọtụtụ ngwa ọrụ ọkacha ndị ga-amụba n'ezinụlọ gị, inyekwazili ha ezigbo nwunye, nyekwazi ha ezigbo di, nyekwazi ha ụmụaka nke ha na-azụpụta n'ụwa n'ụwa. Anyị na-ayọ ka ịnọnyelụ ha na mbọ niile nke ha na-agba, werukwazi arụ isi ike na agamniru chọọ ha mma, ka ọ ga-abụ oge dị etu a n'afọ ọzọ ha ga-apụtakwa na-agwa ndị mmadụ n'ezie na gị bụ Chineke dị ha mma. Anyị wee na-asị ka ị gọzie ha n'ụbọchị tata n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Otodiri Jesu. Otodiri Jesu. Over any anniversaries? Anniversaries. Ndị chọọchị anyị ọrụ na-emekwa anniversary. Okay. Any new worshipers with us here today? People worshiping with us for the first time? Okay, the choir master and mistress, Sinagenwe choir practice this coming Saturday in the basement, 4:30, right? 4 p.m. Choir practice for all choir members. Ọ dịka sa oke echenwune ọ sị na agbasa na a ga-enwe